onye nwe anyị nọnyere unu. Ndị nke m hụrụ n'anya, anyị zukọrọ ọnụ n'ụbọchị tata ije jamasị dị ọsọ bụ ekpere kachicha ekpere n'ime nzukọ nsọ Katọlik wee malite mmemme anyị na-eme n'ụbọchị tata. Mmemme anyị na-amalite anyị ma na onwe ndị a ga-akpọlite ma ndị a ga-echi echichi isonye na ndị na-achịkọta obodo na ndị na-elekọta obodo anya na ndị ga-abụ ndị ndu obodo. Anyị were nọ n'ime ajamasị nọ na-ayọ Chineke onye ọ bụ ya bụ onye ji ike ọchịchị n'onwe ya, onye ọ bụ ya bụ ezi onye ndu n'onwe ya, onye ọ bụ ya bụ onye nwe anyị nwere ihe niile anyị ji bụrụ mmadụ, ka anyị bụrụ akwa akwụrụ na ozi nke ọ ga-esi nye ụfọdụ n'ime ụmụnne anyị n'ụbọchị tata maọbụ n'oge na-adịrị anya. Anyị na-achụ ka ajamasị nwa n'ụzọ pụrụ iche na-ayọ Chineke unu nwabụ ndị na-elekọta obodo, ndị ndu obodo, ndị nze na ọzọ, ka anyị nwabụ Chineke nye unu onyinye nke amamihe dịka o nyere eze Solomon, ka onye unu ndụ, ka onye unu arụ isi ike, ka onye unu nghọta nye unu alụ nke unu ga-eji were bi obodo unu nwa ọ ha nyere unu n'aka, ka n'oge ikpeazụ ihe ọ ga-eweta n'akwụkwọ ozi Deuteronomy. Moses gwara ndị mmadụ, taa ana m eche unu n'ihu ọnwụ na ndụ, ihe ọma na ihe ọjọọ, ka unu họrọ nke kara unu mma. Ọ bụrụ na unu edobe iwu m niile nke Chineke bụ Chineke unu, nke m na-enye unu taa, ọ bụrụkwa na unu ahụ ya n'anya, rubere ya isi, dobekwa iwu ya niile, unu ga-aga n'ihu bụrụkwa mba bara ụba mmadụ. Chineke bụ Chineke unu ga-agọzi unu, mee ka unu biri n'ala ahụ nke unu na-abata.
ma ọ bụrụ na unu enupụ isi n'iwu ya jụkwa ịṅa ntị isi werekwanụ ikwudosi tefee ya ka unu na ndị ụmụ unu dị ogologo ndụ n'ala ahụ nke o kwere unu na nkwa inye nna nna unu ha bụ Abraham. Abụọma na Aịza, ihe anyị ga-aza bụ ha nwere isi ọma bụ ndị ahụ tụkwasara nchekwube ha n'Onyenwe anyị. Ha nwere isi ọma bụ ndị ahụ tụkwasara nchekwube ha n'Onyenwe anyị. Azịza: aṅụrị ga-adịrị nwoke ahụ anyị nọnyere unu. Ihe ọgụ nke a si n'Oziọma dị Asọ nke Luk dere. Otito Jesu gwara ndị na-eso ụzọ ya sị, nwa nke mmadụ ahụ ga-ata ọtụtụ ahụhụ. Ndị okenye ndị Juu na ndị isi nchụaja na ndị odeakwụkwọ ga-ajụ ya, a ga-egbukwa ya, ma n'ụbọchị nke atọ a ga-eme ka o si n'ọnwụ bilie. O wee gwa ndị niile n'ebe ahụ sị, ọ bụrụ na onye ọbụla achọọ iso mụ, ya jụọ onwe ya, buru obe ya ụbọchị niile sobe m. N'ihi na onye ọbụla nke na-achọ ịzọpụta ndụ ya ga-atụfu ya, ma onye ọbụla nke ga-atụfu ndụ ya n'ihi mụ ga-azọpụta ya. Kedu uru ọ ga-abara mmadụ ma o ritecha ụwa niile n'uru ma tụfuo mkpụrụ obi ya, ma ọ bụ onwe ya efunarị ya? Oziọma nke osebụrụ ụwa. O dere gị Kristi na a ga-eju ka wee bido, maka na ụka anyị na-aka n'ụbọchị tata n'ebe nwa ndị nze na ọzọ nọ na Second Vatican Council nke Pope John the 23rd bidoro n'afọ 1962. Pope Paul VI wetara na njedebe n'afọ 1965 the Second Vatican Council. O nwere ebe ọ na-ekwu about the church in the modern world. The church in the modern world. Ụka n'ime ụwa ọfụrụ. Ebe afọ ka a nọ wee na-ekwu ihe gbasara enculturation. Ya bụ na abịa n'omenala ndị ọbụla, afọ omenala ha eweta. Above all, anyị kwesịrị ịnọkọ, maka na anyị nche n'ebe mana Chineke kere anyị. Nọ n'ime Chineke ka anyị nwere isi mbido na isi njedebe nke ndụ anyị. Aghọtaghị ya n'anya onye sigodo na okweghị na ndụ, mgbe ọ ga n'ihu na-achị isi na-ekube ọ mara kwere. Ị mara na o nwere ebe a na-eje, na o nwere onye anyị akọrọ ka anyị si bi ndụ anyị n'ụwa anụnwa. So na ọ dị mkpa na anyị ji malite ihe ọbụla anyị na-eme n'ụbọchị tata, maka na ebe ụfọdụ ka ya bụ ekwu ụdị dị otu a n'obodo ụfọdụ. Enweghị ikwu ka e were ụka bido, ụfọdụ abịasị gịnị ije nọrọ ana na omenala ka a nọ na ụka bịara abịa. Mfu ndị na-ekwu dị ife afọ, ana m ama ozigbo nje na ha mụọ the simple logic, their simple logic na ha mara ya. Maka na akwụkwọ nsọ gwara anyị na Jesu Kristi na Ephesians na Jesu Kristi na onwe bụ isi ụka, anyị nwa bụ akụkụ ya. Anyị nwa, the book of Genesis gwa anyị na Chineke kere mmadụ n'oyiyi nke ya, in his own image and likeness ka o kere mmadụ. Therefore, na ebe ọbụla mmadụ nọ na ụka nọrụ gị ebe ahụ, Jesu bụ isi ya, onye ahụ bụrụ akụkụ ya. Na ebe ọbụla mmadụ nọ na Chineke anọrụ gị ebe ahụ. Na Emergency na nọmba 9 ebe ọ na-agba m na gị na-abụ sị anyị, the church is the people of God. The people of God nwa na-ekwu maka ya bụ mụ na gị na-abụ, na anyị bụ ụka ndị nke m hụrụ n'anya. The Second Vatican Council nwa na-ekwu na ya bụ the beginning of revolution in Christianity. Ife Second Vatican Council mere bụ na ọ kpọchata mụ na gị na-abụ ka anyị na-cheta azụ na the basics of our Christian life. Ọ kọrọ mụ na gị na-abụ back to the basics. The basics of life ọ kpọchara mụ na gị na-abụ to live the authentic Christian life. Ibi ndụ nkịtị oge n'ala esi enigwe n'oge ikpeazụ
udo dịrị unu. Onyinye dị mma nye Chineke na onyinye dị mma, onyinye dị mma nye Chineke na onyinye dị mma, onyinye dị mma, onyinye dị mma nye Chineke na onyinye ya, onyinye dị mma. Onyinye dị mma nye ya, onyinye dị mma, onyinye dị mma nye Chineke, onyinye nye ya, onyinye dị mma, onyinye dị mma. Regard with favor, O Lord, we pray, the offerings we set upon this sacred altar, that bestowing on us your pardon, our oblation may give labor, will give honor to your name. We ask this through Christ our Lord. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Ka anyị nye n'ụdị nwanne m Chukwu anyị ekele. O kwesịrị ezi ebụrụkwa ihe ziri ezi n'azọ ndụ, na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. Nyawa ya, nye ya omazi ya sị, naranụ m nke a, rienụ ya unu niile. Nke a bụ ahụ m, nke a ga-eduru nye maka unu. Ka o buru iko mmanya nyekwa gị ekele n'otito, bunye ya omazi ya sị, naranụ m nke a, ṅụọnụ ya unu niile. Nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Praise the Lord. Biko anyị na-ekene ọhaneze bịara ebe anyị na-ekene Chineke ụbọchị nketa otu ekewapụ, na-ekene fada nke bịara bịa kara anyị ụka dịka o si wee nwee ike ịbịa chịkọta anyị na ehihie nwa na mmemme nke anyị nwe. Anyị na-ekene dịka isi wee nwee efe ịbịa nọnyere anyị na nwa obere ohere nke a Chineke nyere anyị. Anyị na-ekene na-asị Chineke gọzie gị okwu ji bịa nke iji anaghị agbanwe nke iji bịa n'aha Jizọs. Anyị na-enwe anyị n'ebe akwa ndị bịara abịa na ndị ọzọ nọgasị na anyị na-ekene onye ọbụla dịka mmemme na-akwado ibido nụ. Biko anyị na-ekene ụnụ ka onye ọbụla nwee ndidi wee na-echere ka ndị ga-ebido mmemme ahụ wee bịa ka anyị wee bido ya. Anyị yọrọ nke n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Thank you Jesus. Akwụeze, thank you. Ochie. Daalụ n'ihi nne jisi n'ike unu ada na mba. Ka Chineke gbaa unu ume site na Kristi onye nwe anyị. Unu kwụrụ ọtọ, anyị gbasaa. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu Chike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa gwụsigo, lawanụ n'udo.
ekele gị isi ndị Ekwulobia ba na-abata anyị na-ekele ụnụ ahụ nyepụ anyị ụlọ ga-akpọ ọtụtụ ndị dị iche iche ndị anyị biri ebere nwanne dị a na-ekele ọgbatara enyi lekwe na omewu anyị na-ekele Ngwa dulu sebelum anak saya pernah nampak.